Onyeka na Ụmụaka Ya. Ụmụaka, unu ama ihe na-eme mgbe mmadụ anaghị edewe ebe obibi ya ọcha? Unu ama ihe na-eme mgbe mmadụ anaghị akpachapụrụ ihe ọ na-eri anya? Ka anyị jee hụ ihe mere na nke Onyeka na ezinụlọ ya. Onyeka nwere ụmụaka 3, otu nwoke na ụmụ nwaanyị 2. Aha ha bụ Ifeanyi, Adaakụ na Chinwe. Aka ọrụ Onyeka bụ iche nche n'ụlọ ọrụ ebe a na-arụpụta mmanya ọṅụṅụ. Aka ọrụ nwunye Onyeka bụ Adaakụ bụ ịzụ ahịa nri. Adaakụ amụrụla akụ kemgbe ya na ndị ohi gachara ihe ha gara wee na-anọziri onwe ya duu. Ka Onyeka si eme bụ chi jie ọ gaba ọrụ nche ya, chi bọọ ọ lọta. Onyeka bụ oge ọbụla ọ batara ọrụ, ọ na-adụ ụmụaka ya ọdụ ka ha gụsiba akwụkwọ ha ike ka ihe mere ya oge ọ dị obere yara ime ha. Mana ọ bụghị okwu ahụ ka ụmụaka ya chọrọ ịnụ. O wee bụrụ n'ezie na agwọ agaghị ịmụ ihe nwere ọdụ ogologo. Ụfọdụ mgbe Onyeka gaa n'ụlọ ọrụ ya, ọ nọrọ na mwute. Ọ ga-amalite chetawa ndụmọdụ dum nne na nna ya na-enye ya oge ọ dị obere, mana ọ geghị ha ntị. Ọ chere na mgbe ha na-adụ ya ọdụ ka o jisie ike gụọ akwụkwọ ya, na ha ahụghị ya n'anya. Ọ bụ ugbu a ahụhụ ụwa na-akpụ ya isi ka o jiri mata na ọ bụ maka ịhụnanya ha nwere n'ebe ọ nọ ka ha ji agwa ya ka ọ gbanwee, maka na a na-ebu ụzọ maa ọkwa mmiri tutu o zowe. Ihe kacha eche Onyeka uche bụ naanị otu ajụjụ ọ na-ajụ onwe ya oge dum: ọ bụ ọrụ a ka ọ ga-eji zụọ ụmụ ya ha wee bụrụ mmadụ? N'ezie, ọ bụrụ na nne na nna ya dị ndụ, ọ kara ịgarịọ ha mgbaghara. Ọ bụrụkwa na o nwere ikike, ọ gaara eme aka elekere ọ lọghachi azụ mgbe ọ dị ntakịrị ka o were akwụkwọ ya kpọrọ ihe. Ihe na-atụ Onyeka ụjọ ugbu a bụ na ụmụ ya nwere ike ịdịkwa ka ya, maka omume ha dịkwa ka nke ya oge ọ dị obere. Maka emere elu emere ala, mmadụ anaghị asịrị onwe ya asị. Ọkụkọ ga-abụkwa oke na-ebido n'eju. Ụmụaka, gịnị ka unu chere? Ndụ Onyeka ọ gara adị iche ma ọ bụrụ na ọ gere nne na nna ya ntị mgbe ọ dị obere? N'aka nke ọzọ, Adaakụ anaghị enwe ohere ilebara ha anya n'ihi na ọ bụ ụtụtụ ọ gawa ahịa, nlọta ya bụrụ oge mgbede. Adaakụ chezọrọ na ọzụzụ ụmụaka bụ ihe kacha mkpa na ndụ ya na Onyeka ugbu a. Ọ bụ ezie na ha kwesịrị ị na-agba mbọ achụta ihe afọ ga-eri, ma ọ bụghịzi ịhapụ ị na-eleru ụmụ ha anya nke ọma otu o si kwesị. Ụmụ Onyeka jizi ohere ahụ na-eme ka o si masị ha n'ihi na onwe onye na-enwe ohere ilebara ha anya n'omume ha. Nke Ada bụ Chinwe anaghị edebe ụlọ ọcha. Ụmụnne ya ndị ọzọ wee mụrụ omume ya ahụ maka na ọ bụ otu aka rụta mmanụ o zuo ọha ọnụ. N'oge na-eteghị aka, ha niile malitere dịwa ka ndị ara. Oge ọbụla ha sichara nri, ha adọba ite na efere ha na mbara ezi pụwa egwumegwu. Nne na nna ha ekwukatala ike agwụ ha. Ha wee hapụzie ha maka na ọ bụ ekwughị ekwu mere okenye, mana anụ ya anụ mere nwata. O rue otu ụbọchị n'oge abalị, ha sichaa nri, dọba ite na ite mmiri na mbara ezi wee lakpuo ụra. Ka chi bọrọ, nne ha chọrọ ime akamụ, wee gwa Chinwe ka o sie mmiri ọkụ a ga-eji mee akamụ ahụ. Ọ dị Adaakụ ngwa ngwa inye ụmụ ya nri ka ọ gawa ahịa, maka o nwere onye gwara ya ụnyaahụ na ọ ga-abịa n'oge ịgba ya aka ahịa. Chinwe gara buru ite mmiri ahụ ozigbo, gbanye ya mmiri wee sinye n'ọkụ, mana ọ maghị na ụchịcha bara n'ime ya. N'ezie, Chinwe hụrụ nri n'anya nke ukwuu. Oge nri ruo, o nwere ụdịrị ọṅụ pụrụ iche ọ na-enwe. Ọ nọ na-agbara egwu mgbe o sinyere ite mmiri ahụ n'ọkụ. Ka mmiri ọkụ sụrụ, nne ha mere ha akamụ nke ha jikwa ọkpa dị ọkụ wee malite sụwa akwụ. O teghị aka, Ifeanyi malitere metụwa afọ ya aka. Ihu ya gbarụrụ n'ike. Ka nne ya na-achọ ịjụ ya ihe na-eme ya, nke ya esu ozugbo. Ka o jisi ike na-achọ ịnọrọ ọdụ, ada ya nwaanyị alachapụ mkpu akwa. Ha niile tọgbọrọ n'ala na-eti mkpu n'afọ na-arụ ha.
Onyeka si ncha abalị lọta wee hụ ka nwunye ya na ụmụaka ya siri tọgbọ n'ala. O wutere ya, o wee jụọ ha ihe mere ha. O nweghị onye ume dị saa ya okwu ahụ. Onyeka gbara mbọ ka ọ mata ebe mmiri siri baa n'opi ụgbọgwụrụ, mana ọ hụghị. Oge o legharịrị anya nke ọma, ọ hụrụ efere eji ṅụọ akamụ. O wee pụọ n'ezi hụ ite mmiri eji mee ya bụ akamụ. Mgbe o mepere ya, o tiri, "Chineke, ezinụlọ m anwụọla," ka ọha mmadụ wee nụrụ olu ya. O wee bụrụ na ụchịcha karịrị 10 nwụrụ anwụ n'ime ya. Onyeka kpọkuru ndị agbata obi ya, ha wee kpọrọ ha gawa ụlọ ọgwụ. Dọkịta gbara mbọ hụ na ha niile gbakere. Oge ha chọrọ ịlọghachizi azụ n'ụlọ ha, dọkịta gwara ha ka ha na-edebe onwe ha n'ebe obibi ha ọcha. Ọṅụma ji Onyeka kemgbe ọ hụrụ na ọ bụ maka unyi ndị be ya na-eru mere ha ji daa n'ọrịa. Nke kachakwa wute ya bụ na ndị ụlọ ọgwụ nara ya ego niile o ji n'aka maka ọrịa agwọrọ ndị be ya. Ka ha laruru, ọ bara ma nwunye ya mba ma ụmụ ya na ọ chọghị ịnụ ụdịrị akụkọ ahụ ọzọ n'ụlọ ya. Na ọnwa anọ ọzọ, onye ahụ ewere aka ya zọwa onwe ya maka ya bụ Onyeka agaghị eji ntakịrị ego a na-akwụ ya were egbochi ọdachi ha ekwesịghị izute, maka ọ bụ di Adaugo na nna ụmụ ya. Kemgbe ahụ, Chinwe anaghịzi ekwe ka otu efere rahụ na mbara ezi ma ya fọdụzie ite ha ịrahụ n'ezi. Ọ naghịzi adịkwa nne ha bụ Adaugo ngwa ngwa ịga ahịa ma ọ lebaghị anya n'ụlọ hụ na ụmụ ya jere ozi dịrị ha. Ha niile malitere dewe ọcha maka anaghị agwa ochintị na agha esula, maka ebe ochintị anaghị anụ ihe, ọ na-ahụ ụzọ. Ihe mmụta: nke mbụ, mmadụ idebe ebe obibi ya ọcha dị mma. Nke abụọ, mmadụ ịkpachapụrụ ihe oriri anya dị nnukwu mkpa. Nke atọ, ụmụaka kwesịrị ị na-ege ndụmọdụ nne na nna ha. Nke anọ, ma ị geghị ndụmọdụ nne na nna gị, itolite ihu ihe ị mere onwe gị dịka Onyeka. Nke ise, ndị ada na diọkpara kwesịrị ị na-eme ihe ziri ezi ka ndị ha tọrọ were na-eṅomi ha. Ụmụaka, ebe a ka akụkọ Onyeka agba nke 4 bịara na njedebe. Ka emesịanụ.